N'oge gara aga, anyị kwuru na anyị ga-achọpụta agwa ọjọọ a na-ahụta n'ịkpa akụ n'ụzọ na-ezighị ezi. Mmadụ ole chọpụtara nke a? Ọ bụrụ na ị chọpụtara nke a, were aka gị elu. Ọ dị mma, ndewo. Dịka anyị chọpụtara nke a, anyị ga-akpọpụta agwa ọjọọ ndị ahụ a na-afụta n'ụzọ na-adịghị mma. Ka anyị kpọpụta agwa ọjọọ ndị ahụ. Nke mbụ, ime wayo, izu ohi, ịgwọ ọgwụ ego, ịtụ asị, ịba otu nzuzo, anya ukwu, ịgba akwụna, igbu mmadụ, mpako, ịgwọ ọgwụ, mkpagbu, ịda ngana, ịgwọ nsị, iwe na ọnụma. Ọ bụkwa ebe a ka ọ jedebere, mana anyị ga-akwụsị ebe a. Oge ọzọ anyị ga-achọpụtakwa ọghọm dị n'ịkpa akụ n'ụzọ na-ezighị ezi. Ka emesịa.